after the video, this our brother mele concerning Evangelist Ebuka Obi and this Reverend Father na drag Evangelist Ebuka Obi online. Man, on with some things so cool I bang my like lo. Njiwe can be made this video name. Concerning Reverend Father Ebuka Evangelist Ebuka Obi. No Ebuka na ekpala Reverend Father na ị ga another punishment na Chineke ga-ataga afụfụ. That means Ebuka Obi bụ ordinary human being, as Ebuka Obi bụ ordinary person. Na ekpala Evangelist Ebuka Obi na ị ga another punishment from God. Kwa ihe na akwano na Ebuka Obi just unu get the video unu ga no ihe okwu na that. I'm not in support. Ekpala Reverend Father. No. Mana onegwa se ekuzi okwu a na pụtazi na Ebuka Obi abụlọ in fact amamu ọ na Ebuka Obi abụlọ na Chineke tere mmanụ na Reverend Father bụ ndo Chukwu na ekpara afa Chineke emego nka mana ndị niile na-akpara Evangelist Ebuka Obi, that means only ihe Chineke ga-emefe na Evangelist. Listen to me, God may recognize you even more than a person with 3 private jet or 4 private jet. God may recognize a local pastor in a village, now pastor sons of 50 members. God will keep follow that pastor more than a priest. Well, 3 private jet. If I this Reverend Father kulu, in asking ihe Reverend Father kubezoku na nke abụ nka, mu ambo onye ha kwale ka nkwe before. But as some know that I will not say it. Sometimes somebody he gekwu imechi ọnụ. Ni ihe etiri Evangelist Ebuka Obi o, ni like the ministry ya o, ni ndị agaza ministry o, cannot even remove anything from Zion ministry. Listen to me. John the Baptist, Jesus could make John the Baptist. Matthew 11:11. Now nobody anybody open omoro do greater than John the Baptist. Man, John the Baptist on a desert, on a village, local priest corn on a ministry. Yeah? Upon all the priests in Israel, only do greater than John the Baptist. Man, only abu just ordinary human being, non emotion, that Jesus himself recognize John the Baptist among all the priests. John the Baptist only any title on your church, only any office on your church. Man, Jesus himself recognize John the Baptist. So here on come like Evangelist Ebuka Obi, no matter Evangelist Ebuka Obi the white garment, no chile 11 father, does not mean that Chineke etere mano. Ona eno kita now, you are a child of God. That is what Bible says in Psalm 105 verse 15. Touch not my anointed and do my prophet no harm. That is anointed. Any Christian, any honorable Christian has been anointed. God and have anointed you. As long as you're a Christian, you have received Holy Spirit. Other one is the prophet, the ministers of God, the bishop and the others. They are prophet. Other anointed and prophet. 2 anointed and prophet. All of them are one. So here you put a video. I don't even like it. Ebuka Obi na no odugo on na ado kan da na ha nwe gift ha nwere ba ahisi ijegom na Zion ministry Lagos from the war ahụ na ebu Evangelist Ebuka Obi that praise even on social media na ihe mara anya ano mo otu a I'm an evangelist, but I'm not a member from a Catholic church. Anogomo na Reverend Father called me on phone. Now go more about this thing, this Reverend Father there na page here. Go more when get cooked on social media. Man, I need any attention on that particular issue. On how many who get on social media sometimes on a michiono. Okay, so Ebuka Obi was an ordinary human being. Ndo Reverend Father was ndo Chineke value localize ndozo. Sometimes on how many who get on a michiono. On how many who get on a michiono. Evangelist Ebuka Obi gwaga ha oni aha na ebu na that place on ya emeli ebele obu na mbiala mgba ha cholo ka mbia kwupụta ya na social media obu na mbia that time drag Evangelist Ebuka Obi ko this kind of thing now. Some of you guys, yes, ihe onya na-ekwu bụ eziokwu. This evangelist ihe ọ na-ekwu bụ eziokwu. Na ama na ihe ọ gwara m na nkwuo. Ọ na ama na ihe a nkwuru bụ ihe ọ gwara m na nkwuo na social media ka o wee na-emebisi imeji mmadụ. Ọ na ama na ihe m ga-ekwu sometimes na social media imechi ọnụ. Ọ bụrụ because of like onye a ị na-aga ministry ya ibeze imagono onwe ihe gbasara ya ọ na-ewute gị n'obi asobi ya na-abụwa gị ebe onye anọ. So let me stop this message here. I'm still your brother, Evangelist Ebube Joseph Ezagoba. Shalom.